Sofia. Nnanyereugo. Mongi money is yoku nuwese. Ayo me Nnanyereugo. Baba ya. Hey. No mo kene kwa. Kene kwa money to be. Mo anyisi. O si wo mi. Hey. Eje ko ma ni igwe egwe. Nnanyereugo. Si aba ebe na akwa na ebe na akwa. Ana m ebe a. O. Nga ngwa na ego nye mmọnwụ ego. Mmọnwụ Nnanyereugo nye ngwa ego. Nnanyereugo. I don't go to school, but I go to ecology. Mmọnwụ anakwa asụ oyibo. Asụ oyibo. Imebi na mmọnwụ. I go not to university no go do ndo acha. I go to school na Ogologo is here. Nye mmọnwụ. Si ya ya were ajere. Kwando mmọtiri ya na akụbe nna go. Si ya gazie. Si ya gazie. Ọ na-apịa ụtarị o. Ọ ndụ nna anyị ba.